Ihe gbasara asụsụ Igbo anyị wụ ihe wụ anyị kwesịrị ka a na-eme ya asụ ọdịnala, maka a na-eme ya asụ ọdịnala, mmadụ ga-amata nwanne ya, nwanne ya amata ya nwa. Ụfọdụ ihe wụ ihe ndị wụ mpụ a na-eme eme na-ekwesịghị ị na-eme, ọ wụ amata ha asụsụ Igbo na-eme. Ụfọdụ ndị mmadụ na-eji ha garuo arịọ ya ga-ama nwanne ya. So mụ onwe m na-akọwa na asụsụ Igbo dị mma, ka otu Awụsa na-asụ Igbo, na-asụ asụsụ ha, Yoruba na-ekwu ke ha, Igbo kwesịrị iwere kweke ha were malite. Ya wụrụ na a na-enwe ịwa akwa, ndị ebiri na ebiri, ebiri na ebiri awa akwa, onye ọbụla nwere onye wụ ibe ya okenye, oke pụtakwanị ya enwe ohere were oke nke o ruru ya n'aka. Ọ ihe nọ n'asụsụ Igbo. Orukwene na ke bekee, ndị ke bekee gawa akụziwuru onwe ha na ke ahụ, ma asụsụ Igbo anyị, anya ga-atụfu ya atụfu.